Ndigbo Lugbalano. UGWUMBA Paniela. Izu ndị mụ na-egara ka a na-akụta ụlọ ndị Igbo na Abụladụ na Lagos. Ụfọdụ na na-eti mkpu n'ihe a na-eme n'Igbo, ihe a na-eme n'Igbo. Ana ka dịkwa na Igbo. Ana ibe ndị a niile onwere ihe ma nyere ma onye mee onwe ya ọsụdọ mmadụ merie. Ọ bụrụ aka ebido okwu n'okwu a nwere ekwu ndị Igbo. Mụ gbara na Lagos wee adị m 26 years mgbe m gara na Lagos. Igo ma n'ebe a na-agba comfort ọbọ na side maza mgbe onye wa n'ime ngo na 400,000 mgbe dị 26 years 400,000 aka mpele mgbe nchọpụtakwa dị ibe na-eme n'onwe ka Nigeria si wee dị nchekwala na enwere m ndị property m nwere nnukwu ya outside Igbo land mụ na iru na Lagos enwe ebe agbọ mbasị enwe nje na Lagos na side Lake awebu na the whole place in other place ibu nọ ndị Igbo anyị na-alụ ebe a asị aka m onye nwere ego alụrụ na ebe oyi bazi bisapụgodo arụ ma nọọ onye bụ egwu atụ mana agụ ka anyị rụwa ndị Igbo ndị lụrụ nọ n'eli n'ilo lụọ na ịsatọ n'ezi mana be nnaba ụnụ adịrị ya chacha akarịgharị ka onye ọbụla maara ibe ya ama na anyị edozibe anyị mana ndị gọvanọ niile na-achị ndị Igbo bụ ndị suppose ibie n'isi idozi ya n'Igbo anyị ibe a na-ekwe new layout ịwọchi ya new layout nke ebe data Enugu new layout onye bụ the last layout ebe na Eastern Nigeria ebe new layout Enugu ịbata n'ọbịa ịwa ụzọ itinye eletrik na-aga idemaka enye by plus ka ndị ya develop obodo ba develop a na-adị very cheap onye nwere ego abịa na alụ obodo then gọọmenti ya eji akaba wee mee a place onwe value gọọmenti bụ ndị nwee control of value mana anyị nwere onwe anyị even na gọvanọs anyị na-achị anyị dịkwa more concerned ibụla ego aje save n'obodo ọzọ onwe nke na-alụ shopping na-alụ ibe nwere isi ọka Peter Obi bụ onye nke anyị Peter Obi lụ shopping mall na Abuja onwe nke ọlụ na Igbo anyị onwere ka ọlụ na Igbo anyị na ọlụ shopping mall na Igbo anyị abịa azị abụ Peter Obi anyị ka laikiri ya mana ọ ka anyị ghọtagoro ịmụ ibe na-eme there are some Peter Obi yes anyị maara onye mana shopping mall ya na Abuja according to ndị maara ya si na onye bụ the biggest na Abuja maka ezi ka o ji ọ bụrụ ọlụ ọrụ shopping mall na Ọnịcha bụ n'Ọka emebi wana ma ojelu ya na ma olu ya na Abakaliki ma ojelu ya na Ụmụahịa olu ya na Igbo anyị mana nwere nke ebe the same thing with a lot of people ka anyị malụ na ebe nsogbu anyị si asị na na-akụtu ebe a akụtukwe na Abụladụ na anụ based on what I'm hearing na that place is industrial estate na ebe ama bụ for industry ndị Yoruba nwekwe nke lụọ n'ebe a ka egozi ugburu ndị Igbo ajizi golu lụpịa na-ekpochi onu na-alụ mgbe niile lụcha kịta asị na ndị akara kutu bụ mara amalụ in the next 30 years na aka ya akụtu ya ma nwanna ana m agwa gị eziokwu nke a maara kịta na onwe ndị akụtu ike ya fụkwa ndị Igbo ka believe na o nwere ibe na-eme ka ya ejego na-ego ana na-alụkwa ụlọ n'ebe a emechasị gị na-ekwu ka ebe ya ga na-ekwu ọ bụ onye ndị ebu na ba amara ibe ana mana m gozi ụlọ ndị Igbo bụ ndị mara ibe bụzi ndị amara ibe a na-ekwu akụrụ na o nwere onye amara akụrụ ozi ife ekwugide gị bụ ọ na-achị gọvanọ na Anambra think home philosophy ụrụ ya sịra ga-eme n'ebe ọ bụla eche eme but ka na-arụ anya gị na-elu ụlọ ndị Igbo si na akụ ruo n'okwu onye gbara ya ibe niile mmadụ ji wee bụrụ mmadụ igo ibe niile ibe niile ọtọ n'ilo o nwere ibe omine anyị na-alụ indọstrị na Igbo anyị ụmụazị anyị nwee n'ibe a na-alụ ụmụazị anyị nwee there are too many things anyị gara anyị emenwu on our own too many things anyị ga-emenwu on our own mana anyị nọrọ eme ọ na-aka anyị mma ije na-achaka ya outside anyị lụọ na n'ime ndị Igbo lụ na trade fair ibe ndị Igbo anyị lụ ọzọzọ ndị Nnewi bụ ndị nna Chineke aka elu ọ bụ na ndị Nnewi akpara n'obodo abịa bunata na Nnewi bebe o nwere ndị Nnewi na-anọ na Nnewi onwezi that is na bebe kavanọ na-eme biznes niile na-eme na Nnewi bebe mana ibe ebe a chọrọ ịbụ na fapụchi ya enwere ebe ị nọ iche ịkpata ego ya na-abata ka ndị Igbo anya amasị ghọta ya uche nke ihe gbasara ọchịchị ụfọdụ ọgwụgwara n'udo ndị Igbo anya o nwere ndị ka ndị Igbo achị ọchịchị n'ụwa niile this democracy anyị na-akata ekwu okwu bụ ndị Igbo bụ ụzọ wee bido ya ọchịchị uche onye ọbụla kwuo uche government of the people
by the people and for the people. Onwere ndị bụ ndị Igbo ụzọ bilie. Onye bụ na ndị Igbo enwere eze na-anọ. Ife be eze na ndị Igbo bụ eziokwu. Ndata eziokwu bụ eziokwu anyị gbakọta otu akwụọ. Onwere any decision a na-eteki n'Igbo land ọ bụ na ofu na-eteki. A ga-abịata kpaa. And even the Igbo Juebu Navan with grade 1 when it comes to administration, Bona, and an argument for anything. Even if even anybody quandra daba, even the quandra daba, I tell you on the push, matches ya what chicotia. MSC chicotia, I may be no one in cake. I quit. On your one and in a Monday quater body, if we are matches here, on your one, the brilliant is either be very decided in a meeting, or if I baby. Oh, can he was over and Ndigbo others. Even if Ndigbo na Ndigbo because even if Ndigbo from outside the case at Tomatia. And even Jatomatia from outside the car, well, Cavaro, where me na nya no kotaro. Ah, but I now monitor and I monitor can only be a 1 billion, August 7 day name. And don't need boy Bundi up Liego. More one day be that money, be that money when we marry Yabi. Oh, na only Bogota no muna. BC. Yere ekweneta ka onye ezibia mee ka imebie ụmụnna gị. Nsogbu anyị na-enwe na be anyị bụ na ndị enwero amara mma agụ mara agba ya agụ maka na onwe ndị batachagwara ezigbo ego sokwe na ndị na-emebi ya bụ enyebe ego kwa onye mche na ọkpatagwa ego na onye enwezi akụlọ nwa akọ na uche ebechi ọ bụrụ na ọ nwere ya. So onye ọnwụ na-asị gị na ndị Igbo ara achị nwe na ayị ala. Ọ bụrụ na ndị Igbo bido isi onwe taa na ndị Igbo ga-ede the best constitution. Constitution ndị Igbo ya ede bụ constitution ga-atouch everything. O iwu na-achị obodo, ọ bụrụ mmadụ na o iwu na-achị obodo. Onye ka na-agbo the rule of law. Ọ bụrụ na e put up in place enwe that rule of law na iwu na-achịzi obodo. Na ọ bụrụ mmadụ na-achị iwu na-achị obodo maka onye abụ mmadụ na-achị na bụ iwu na-achị ya nwere onwe ya. Ada bịa rapụzi ya iwu na-achị onye ọbụla anọlụ mma. Mana n'ezidi oche wee ebe anyị na mmadụ na-achị iwu dee na aya apịa mmadụ ịtarị onye ewere gasị ya apịakwana ya. Iwu bụ na onye zuru ife akịta atụ onye nga ibeze bụ na nwanne gị zuru ebe na nwanne papa gị ma na onye mara mgbe ị na-agwakwa zuru ya bụ na chiva eme ka a ghara ịpịa ka a ghara ime ya bụ ibe ekwesịrị ime once ebido mmemme n'obodo aghasa. Ọ bụ na enwe strict application of rules of justice na ibe ka iwu kwuo na onye zuru ibe anịnwe na aya atụ ya nga arụ 5 mmadụ ezuru ihe ejenenecha anya atụ ya nga arụ 5 o nwere ya eme again were ma nwanne gị ma onye obodo unu ma nne gị ma nna gị ọ darakwa n'iwu ichiri aka gị ka ya na iwu je mee ọ ihe ndị Igbo ya etie ma ndị Igbo chima nwere onye ọ na-asị na ndị Igbo arachi onwe bụ amara ebe ọ na-akọ maka nwere ndị ya aka anyị wee chi onwe anyị ma ọ na anyị bido ichi onwe Opurobios igwe ejenga ndị be anyị aghọtabụrụ ya na asụsụ mmadụ bụ asụsụ nke nne gị na nna gị bụ dị asụsụ kacha mkpa na ndụ onye ọbụla. Ivu agbamasị na mụ dị very Igbotic. Onwe ndị ya kpọọ m asị na ndị Igbotic ma na-abịa asị mkpali. Nwa mara na ọ na-atọ m ụtọ maka na equivalent of ivu onye France isi anọ dị too French. Ivu onye India isi anọ dị too Indian. Ivu onye China isi anọ dị too Chinese. This is a Chinese man. He behave like a Chinese man. Oh, a thing of pride come. Na ka esi kosi vo na ibuzi onye Igbo asị na dị very Igbotic ogwe gị iwe ibro na no nzuzu. O nzuzu go. Mo no ngam dị very Igbotic and I'm very proud of it. Ebe na onye na bụ mma na mba onye Igbo. So no anyị maka ọ dịrị dị na-akụziri mainly ụmụ nwaanyị a mekwu ya ụmụ nwaanyị ka nna ụmụ nne nwaanyị wonzo ngwele microphone na arụ ụmụ nne nwaanyị. Ndị nna most of the times a na-akwa nri ya. Onye na-asọchasị na ndị nna nwekwa blame. Mana ụmụ nwaanyị bụ ndị na-anọ weta ụmụazị mgbe ọbụla. Asụsụ nke mbụ nwatakịrị na-ebu ụzọ anọ bụ nke nne ya na-asụ ya na nne ya na-anọ ọ ya nwa nke nne ya na-ekwu mana onye kacha nwee atamụta bụ onye nne omeli nwatakịrị ya na nne ya too nne ya akaba arụ ka ọ na-asụ ori ya ebe ogodi ya bịagodi nwatakịrị bịa irigo nri agụwa na agụgụ ụmụ kịrịkịrị ibe ndị a na-asụrụ ya nwatakịrị mana ya bụzi nne nwaanyị ma nke eji ekwu akwụ ọ bụrụ oyibo ka ọ na-asụrụ nwa have you eaten onwe ndị amakwu asụ no have you eaten ọbụrụ nwe sị have you eaten nyegwe Igbo na-asụ ọmakwu asụkwu ọma na-etiji ya otu a na-asụrụ ya nwatakịrị kata ma ya sụọ nwatakịrị Igbo ma na agụ m na-egwu si amụpụta onye Igbo si sụgharị ya Igbo emesịa na ọ ya anụ Igbo
onwere onye Igbo ọbụla isi ụlọ Igbo ghara ịnụ ya onye ma nke agụrụ akwụkwọ ma nke gụrụ akwụkwọ onye Igbo nọ n'ebe ọbụla a na-asụ oyibo o nwere ebe asụ ebe ọghara nụ ọ ma n'ime Naijiria anyị ebe a nwere ndị ọbụla isi ụlọ Igbo ghara nụ ọ mara ebe mana o nwere onye Igbo ma nke gụrụ akwụkwọ ma nke agụrụ akwụkwọ isi ụlọ Igbo amara ebe ikwu eje na oyibo anya amagwuru ya o yara ka alụ na nwatakịrị bụ onye Igbo nọziri narị n'ugwu ọ mara asụ Igbo a na-akụ ya ọbụla akụ ndị anyị nwere ọtụtụ ndị ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ndị Igbo na-amara asụ Igbo emesịa kịta ọ na-emebi ifere fewere akafa na-amụzi so ọ bụrụ na ndị nne na nna ga-achọpụta na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-amara asụ Igbo kịta dị ifere na-emefe naba ji akafa amụzi ka ma naba na n'iyi ka ba bido n'oge kụziere ụmụba asụsụ Igbo amụ onye Igbo ka akụzieri ya Igbo ka ọ sụrụ Igbo emezie na ọ ya asụ oyibo Chinua Achebe bụ onye bụ prọfesọ of English na-akụziri ndị ọcha oyibo oyibo ka ọ na-asụ ọ na Igbo ka ọ na-asụ n'ogidi ife ọmụta oyibo ọ mụtara Igbo Chugbo Ọkadigbo na-asụ oyibo ọ na-asụ Igbo onye ka onwe ndị na-asụ oyibo ọ na-asụ Igbo Okwesịrị Eze Nwodobe ndị na-asụ oyibo ka ndị ọcha fanasị na-asụsụ Igbo Chasị Amụilo nke Enugu Ukwu anyị udo obodo n'Enugu Ukwu ndị na-asụ oyibo na-agwa oyibo agba na-asụ ebiche na onye ọcha vanche na-asụsụ Igbo ka ezi ka o si wee du uru ka nwatakịrị sụ Igbo ayazi ama na-asụ oyibo ọ nzuzu anyị akaba arụ ka anyị dozie na ụmụ ndị a niile onye ka ntị ka m kwuo maka asụsụ Igbo mụnwa bụ Ọsọfịa Nwaezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba ekenekwe m unu ndị Igbo anyị ji wee dị ebube ọ ya adịla anyị na mma ngwa eji ekotu aghara agbajirịta osisi ọbụla bụla anyị wee na-amanye ọnụ ikuku ya bịa ọnụ n'ike ibe anyị eri ya ga na-abịara anyị nke eri anyị aghara abịa aghara dị ka echirechi adara agwụ agwụ ndị Igbo ọhụrụ ndụ ka ọ dị ava mba Ugezu jiri ofe Ugezu anya ka Enugu kwuru okwulu ndị Igbo na ụmụnri alụsịrị eri azụ na njikọ ọka onye nyere nyanya n'isi onye na-atọ ekene m unu ava mba Ugezu jiri ofe Ugezu anya ka Enugu kwuru okwulu ndị Igbo na ụmụnri alụsịrị eri azụ na njikọ ọka onye nyere nyanya n'isi onye na-atọ ekene m unu